kidelo ana m esenyite ijele mmanwụ anya nwanji wee sugo nsukwo na ese na ọya adịla m ma jele dị ketekete ijele aka ọkwa igbo tigide mmanwụ chie na ijele mmanwụ ama gwụcha aka ọkwa na-echere anya kpọọ ijele odogwu dị ketekete mmanwụ akwụkwa na ele m isi efe m mekwa m baptizim nke ugboro abụọ ka ndị asọ ijele gidele delu na gwalụla esi m agbụrịgba na nka ana m eje obodo niile etinye mmanwụ na nka wee furu ya n'isi iwe agbụtara mmanwụ n'isi ya ka m bụ n'isi ọ na-ewute m obodo niile emekata aka mmanwụ anazi na amanụ mmanwụ ama ịbịa na nka anyị na-ama mmanwụ ama ajọ ya kpụtara mmanwụ n'isi ajọ ohi gịrịga ejụrụ ala ohi ya dịba kene anya emeta mmanwụ ijele nekene mmanwụ chiri fada mmekọta mmanwụ ajọ mụ na ma etizikwara fada ajọ ma ọ bụzikwa fada a sịba na ọhụ fada nke ama na nganga gbe m n'ụzọ onye akọrọ m akwa na onye debere ije ọ na-abịa mmanwụ ka anyị ji eje mmanwụ tiri mmanwụ ọkwanụ chukwu itigoro ijele na chukwu kere ụwa na-etie mmanwụ tienụ ma ndị egwu ya ijele dị ketekete nne mụrụ m kere m ọ mụrụ m oke ma abụ n'ụkwụ nna m mụrụ m oke ma abụ n'ụrụ mana ihu na-atọ m amụ ijele n'aka ọkwa gị na-egodi m nganga gbee m n'ụzọ obi akwara m akwa mmanwụ bịara ibe ijele asị m ka gbara gị okwu a na-ekwu ọkụ ime okwu a na-ekwu na mmadụ kedu nke tọrọ atọ ka njọ ọrụ ijele iwi n'ikwele ihe eji ụka ejesi ike John chapter 1 verse 1 na mbụ kada okwu dị adị ya na okwu na chukwu na ọkwọ nne okwu nwe bụrụ chukwu ọkwọ nne chukwu wee kee ọkwọ nne ya bụ na okwu tụrụ mmadụ ọkwọ nne ijele odogwu ka ebe na abụọ na-eto gọvanọ na nwa na mmụọ nsọ ijele ijele odogwu ọ na-ahụ mmekọta mmanwụ ụmụ nwaanyị amara ọrụ ịkpara mana ka paaki ya by one side eji m ọfọrọ abụ eti mmanwụ ọfọ na-etiri ndị dị ndụ ọfọ na-etiri ndị nwụrụ anwụ ọkwa ịbụrụ fada ọkwa ịbụrụ bishọp sakramenti jikọrọ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ọkwọ na ụfada ntị ya na ọkwọ mkpọ Jizọs ọhọrọ achịcha ọkwọ nne nsị ga-arụ Kristi ịwasa amen asị m na data m zụrụ gị nsukwu na-ese amara Jizọs Kraịst agbalala m n'uhie gbara m Krismas gbara m awam ji ọgbọkwara m ọsọ mmanwụ ndị aka ọkwa ijele asị m ka m kwuo okwu Jizọs mmanwụ ka mmanwụ ụnara n'onu m imo kwenu ndị ọrụ kelenu ide atọ kelenu nwanne m nwoke na-alụkwa nwaanyị na ide atọ ka ị malụkwa agbata obi onye tebụrụ nwanne ya ijele na onwe ya ikenga gburugburu ikenga anyị na-ekwu okwu ya periko maka obere okwu onye arọ dị izu ọgụ ka ọ bụ gbogbo nwanne nwere oki perikoma wee kwuo okwu ịgbaghara aka ekpe o nwere ka ọ ga-esi dị ịgbaghara aka ike nga bọọlụ gị ọfọ iwe na-ekwu okwu ike nga aka na-asa ike nga gburugburu ị na-egburu ndị aka ọkwa ị na-egburu ndị ide atọ ị na-egburu ọrụ ị na-egburu imo ị na-egbu gburugburu onye erighị ego gị n'ọnụ ọsọ ya n'ụkwụ ijele ndị Igbo ekele anyị na-ekpere ụlọụka ọtụtụ oge Chineke n'ụka si elu n'ụwa ụdọ dere ndị mmadụ ndị nwere obiọma ijele iwe gị na-asọ Chukwu n'inwere obiọma onye ọ dị ka ọrụ ijele aka n'ụrụ ijele Igbo niile ọ bụ m n'oge ụdị nta
to orange drugs manne nwụrụ ahụ manne ntelete manne na-edozi n'ihu even n'ụgụrụ anaghị ajụ m kedu ụdị na-ete asị machite jụọ ijele n'aka ọkwa ijele gị na-achị Igbo niile mma ijele dị ketekete ya dị mekene asị m na tata nzuru ga-esu kwuo na-ese n'agha ma agbarụ egwu anya ma agụrụ egwu anya ma agbarụ gị mgbe m oke nuwe mụwụ mmanwụ chiri fada ọ na-abụ mgbe m na-ebe mmanwụ na nka ntụatụọ jide kuru ruru kwuru ọkpụkpụrụ nga nga akụrụ nwa aja akụ ndị kụrụ aka ego na uwere m ihe ije rodogbuo ka kene m ndị ogbu mmemme ndị anyị ji ete Ụkwụọma Bishọp Ụkwụọma ụkwụ ntiri bịa ọrụ nke m na-eji na ya ọya makarị ọkwa esiokwu Ụkwụọma enyemaka kitiko maka na-azụ ọzọ ọchịagha ele-enwe isi bụrụ ọchịagha nzutebe na alụsị nzutebe na achọ mmụọ nzutebe na oke mmanwụ eji m ọchịagha ọ na-abụ ego ọrụ nwatakịrị akpọbụ onyere ya wee laha ụla ị na-anụkwa ọnụ mmanwụ ọchịagha bụ ikene maka na azụ ka senye ndị be anyị na-ekwe n'anya adịka nwamokorị na-agbalịkpara nka ana m ekwu okwu mmanwụ na ngagba ego n'ụzọ onye akpara m akpara onye na-ebere ije ọ na-abịa ebete omenala na itele omenala nagokwa omenala ya dị ụka ya dị ibe anyị na-eme ya dị tuka n'ụwa kata ihe niile omenala adaba ewele nkuzi ụka nene ya anya ọkwọ nne mgbe gboo a na-egbu ejima tata na-egbuzikwa ejima ka njụọ kedu n'ime ya na ibe ọkwa ụka nnenenu mmanwụ ndị ụka ka na-etinye mmanwụ Jizọs ka na-eti jele amana tata furu n'ibe a dịgoro m mma maka na ekere ọrụ eke ijelu kogbuo nke dị na mụmamụ ya ka mata ka ihe emewere ka njụdị ya a na-anụwe enwere egwu m ya na-agụ ọ bụla mkpu onye omokokoko ụlọ ekwe onye ọma okokoko ijele dike ụkpaka ịbụ ụkpaka na-agbara Igbo niile mana mkpọgbu na-esi ike mkpọgbu na-esie ike ọrụba n'ime ana o ji ara afụwa ụkpaka ahụrụ ya ka na-ahụ eyi ijele onye si na ọya ahụ ọgụwe hutuo gị tupu ama mkpekwu ya onye ọma okokoko onye ọma ijele Igbo niile asị m na elu isi nwee obiọma ele nweka Chineke si nwee obiọma n'ebe nọ onye ọma okokoko ogo niile mmadụ na-achọ nri ọgwụrụ nwatakịrị nọ na-esikara akwa nwere ewu onye ọma okokoko a na-agbara onye ịkpọrọ m nwa si na mma bịa maka gịnị ọ gbanụ ka o si na-eti m ezigbo enyi m nwoke onye na-eme ọfụma ọgbanụ nọ na nke oge si na mma bịa lele onye ọma okokoko Chief Odogwu mana gị tete gbotete n'obodo ọbụla tere aka nwere ndị ọ dị nso ha Chief Anabara onye ekenekwa anyị ka ijiri gị zere onye ọma okokoko ekwuru ọla dike mana gị tete gbotete ị na-akpọ ekwuru ọla ekwuru elu ekwuru ala ekwuriri kpurukpuru Odogwu ihe ọbụla i kwutere naanị isi mgbanwe bịaghị ị na-anụ olu m okwuru ọla enwere nke ikpuchere kwue ndị isi ebugharị okpu n'isi ha okwu ya la enyekwana amụ mana enwere ka ọ ya dị eti etu ọhụụ na ọma naanị isi gị mana ihe nna agọrọ okwu nna agba gị ọfọ nna agọrọ ihe ikwutere n'ọya ya n'isi mmanwụ onye ọma okokoko elu biri a na biri aka ekpe biri aka na ebiri ọrịa biri n'ụzọ biri anwụ ya na-acha mmiri ya na-ezo okwu ọma eziokwu Bishọp Ụkwụọma konkuru ka m na-emezi ịnwere nke gbakara gị maka mmụọ ka m na-emebi okwu na-ekwue onye ọbụla bata n'ụzọ n'okwu na-ana ntụ eke ijele
ihe enwe imele ntụeke ezigbo ụmụ nwanyị mi na ala nwanyị eze na ala makwuo ntị na ala wee nuwe onu ndị imerie karịrị akarị ijere ịma na ọ nara ekwuwe na ebo ekwuwe ihe ọdụdụ ekwuwe na onye mụrụ nwa ekwuwe onye mụ nwa ana m asị mana ana m eme mmanwụ ndị ụka ekwuwe maka ijele ekwuwe maka lọọlụ ya lọọlụ ijele pụtakịrị ka ncha ụnụ ike ka wee nara ebe unu letara anya sịrị ọ ga-adịrị ndị mmadụ mma nara na ya ha ya agụ akwụkwọ kpụọ onye ọfụma Chukwu kere ụwa dupa ụlọ ndụ nka isi awọ ana m ekpele unu ekpele onye zụrụ ya ha dịrị unu mma Chineke ekwekwana ya ụrara n'ụlọ mmanwụ akọnkludu ego m ekpere na ekpele unu niile unu na-abọ anụ na ebe unu rụrụ ya na ọ karịrị 6 ititi nye nwanne gị ọta maka na anyị na-ana ijele na lọọlụ ya enwenye m aka nji iji fada bishọp tiri m aka na ozu aka wee goziri ọnụ ọ ya dịrị unu mma mụrụ na-eje eje mụrụ na ana ụmụ unu niile ihe ọbụla tinye n'aka ọ ga-alụ na-aga alụ na 2020 onye ọbụla sị na ya ha dịrị unu mma Chineke ekwekwela ya ijele na lọọlụ ya ụnara n'ụlọ mmanwụ enwenye m aka njiri chiri fada a sị na ọ ya agọzi unu mmaji buru mmaji n'afọ nna nwa na mmụọ nsọ